Afọ nke mbụ na-arụ ụka, Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata, ezinụlọ osi ụfọdụ na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi ya mara ya na odudu ya n'isi Nneka ụfọdụ, onye nke na-elote mgbe eji were mụọ ya. Filomena Ọkpara na-enyekwa Chineke ekene ka o si tinyekwa ofu arọ na ndụ nke nyanwa wee na-ayọ ngọzi dị iche iche n'isi nyanwa na onwe ya. Emma Obiora na ezinụlọ ya na-enye Chineke ekene ka Chineke si wee mee nyanwa jee ụlọ nata na-enweghị nsogbu ọbụla, wee na-asị ka Chineke na-abawanyekwa ngọzi ihe n'etiti ya na ezinụlọ ya. Ezinụlọ amụchie na-ayọ ka Chineke n'ọlụ ebere ya were aka o ji agwọ ya ka ọ kpọpụ ka o mee n'isi nwa ya Ezira Omole, onye nke nọ na-akwọ ya ka o si na-akwọ ya were pụta. Fidel na Ihunna Osuji na-enye Chineke ekene maka ngọzi ya niile n'arọ nke 2022 wee na-ayọkwa maka ihe niile ha bụ n'obi na amara Chineke n'arọ nke 2023. Frank na Louise Okoye na-enye Chineke ekene na-ayọkwa ka ngọzi Chineke, nchekwaba ya na odudu ya na-abawanye n'isi Uche Adenaike, Akọnam Okoye, Adaobi Udeze, Isaac Ekweọgụ. Ndị a niile bụ ndị na-elote mgbe eji were mụọ ha n'ọnwa nke Jenụwarị anụnwa. Edith Olewenne ihe a na-achọ na-ayọ maka ihe niile ha basiri adị ndụ Olewenne na ezinụlọ ya bi n'obi, ka Chineke mejuere ha ya. Ịma ike bụrụ na-ayọ ngọzi Chineke amara ya na odudu ya n'isi Chetachukwu Obieje, Chikamde Nwana na Remonda Ibekilo. Ndị a niile na-elotekwa mgbe eji were mụọ ha. Ndị Prayer Line na-ayọ maka ihe ndị otu ha niile na ezinụlọ ha bụ n'obi, wee na-ayọkwa ka Chineke mee elekshọn nke Naịjirịa nke na-abịanụ ka ọ gaa ọfụma, ka udo bata n'obodo anyị, ka Chineke gọzie ihe niile ya eme na ya. Mary Grace Okoye na ezinụlọ na-enye Chineke ekene maka Johnny Mercies nke ya na ezinụlọ ya, nke ka nke nwa ya nwoke si wee jee ụlọ gbaa nkwụ anụ nwanyị, ihe niile gaa ọfụma na-enweghị nsogbu. Doni Ikeburu na-ayọ ka Chineke were aka o ji agwọ ya site ya n'isi Rafael Bautista, onye nke nọ na-akwọ ya ka o si na ya were pụta. Helen Egbuniwe na-enye Chineke ekene maka ngọzi ya na amara ya, na-ayọkwa odudu ya n'isi Isaac Ekweọgụ, Chino Okonkwo, Uche Okoye, Akọnam Okoye na Nneka ụfọdụ. Ndị a niile bụ ndị na-elote mgbe eji were mụọ ha. Ezinụlọ Ogoke na-eji ike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Ugoeze na Demion Bumbum Anụm na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Eto Chinyere. Nne na nna Ikemdịnachi Nwoko na ndị be Nwoko niile na-ayọ maka mkpụrụ obi Ikemdịnachi Nwoko. Angela Dioka Chilaka na ezinụlọ ya
na-ayọ maka mkpụrụ obi Cyril Ike Dioka. Osi na Nneka Ụfọndụ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Dominic Ụfọndụ, Augustine Ututo, Julius Ututo na Father Julius Ututo na Father Godwin Ike Obi. Jane Adaka na Ifie Emecheta na-ayọ maka mkpụrụ obi Okechukwu Emecheta, Collins Adaka, Chris Lemi Nnadi. Ezinụlọ Mark na-ayọ maka mkpụrụ obi Chris Nnadi na Collins Adaka. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Kani jeto ya, kani jeto ya, oje kelu wanile. Jeto ya, nahana na wana mwanso. Onye wanyi na nyelono. Anyị na-ekele Chineke onye ọ bụ site na amara ya na uju afọma ya ka anyị jikwa nwee ike ịgbakọ ọzọ n'ụbọchị tata n'ụlọ nsọ anyị iji wee fee ya ofufe. Agbapụtagolo anyị ndị na-anya ebere anyị n'ụzọ pụrụ iche ka anyị jezie mba anyị ndị ọzọ gaa n'emume Eucharistia nke ụbọchị tata. Ụmụnna ka anyị kwadozie onwe anyị nke ọma maka ya nwebe eme nke Eucharistia site n'ịya mgbaghalụ nke Chineke chekwaba ya n'odudu ya na ndụ anyị oge niile. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, onye nwe anyị mee ebere. Mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Nwanyị mee ebere, onye nwanyị mee ebere.
ka Chineke jike niile mere anyị ebere gbaghara anyị njọ anyị duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kasị elu n'ụwa, dịrị ndị mmadụ ihe ha na-asọ Chukwu. Anyị etoo gị, anyị ekwupụta ọrụ ọma gị, anyị esebụọlụ gị, anyị edo gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị sebụrụ ụwa Chukwu, eze nke eluigwe, Chukwu na-ajị ike niile, onye nwe anyị Jesu Kristi, sotu nwa Chineke m, inwe anyị bụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke nna, onye na-ekpochapụ njọ nke ụwa, nyere anyị ebere. Onye na-ekpochapụ njọ nke ụwa, anyị anyị, onye nọ n'aka nri nna, anyị ebere. Sọ gị bụ dị nwe elu, sọ gị o Jesu Kristi kachasị dị elu. Ebube nke Chukwu nna, amen. Ka anyị rịọ arịrịọ. Dị nwere Chineke anyị, biko nyere anyị aka ka anyị were obi anyị niile wee na-efe gị, ka anyị hụkwa mmadụ ibe anyị n'anya etu isi wee hụ anyị n'anya. Anyị na-arịọ nke a site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile, amen. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Zefanaya. Ndị umeala niile nọ n'ụwa chọọnụ onye nwe anyị, ndị niile na-edowe iwu ya chọọnụ ya, chọọnụ ezi omume, chọọnụ obi umeala. Eleghị anya a ga-echekwaba unu n'ụbọchị iwe nke onye nwe anyị. Ma aga m ahapụ ndị egbufọrọ egbufọ n'etiti unu, nke ga-abụ ndị umeala na ndị a na-agụnyeghị na mmadụ. Olee ndị ga-agbara ọsọ ndụ gbaba n'aha onye nwe anyị? Ọ bụ ndị ahụ egbufọrọ n'ala Izrel. Ha ga-edebe aka ha ọcha, ha agaghị atụ asị, agaghị ahụ ire na-ekwu ụgha n'ọnụ ha. Ha ga-azụ atụrụ ha, mekwa ka ha makpụrụ na-enweghị nsogbu ọbụla. Okwu nke osebụlụ ụwa. Abụ ọma na azịza ihe anyị ga-aza bụ: ngọzi dịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Zaanụ ya. Onye nwe anyị na-edebe nkwa o kwere ruo mgbe ebighị ebi. Ọ na-ekpeziri ndị a na-emegbu emegbu ikpe, bịakwa na-enye ndị agụụ na-agụ nri. Onye nwe anyị na-ahapụ ndị eji eji ka ha nwere onwe ha. N'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngọzi dịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Onye nwe anyị na-eme ka ndị kpuru ìsì hụwa ụzọ. Onye nwe anyị na-ekulite ndị hụrụ ehuru. Onye nwe anyị hụrụ ndị ezi omume n'anya. Onye nwe anyị na-echekwaba ndị ọbịa. N'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngọzi dịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha.
onye nwe anyị na-eguzowe nwa mgbenye na nwaanyị isi mkpe, ma ọ na-ahịrị ụzọ onye na-arụ ala ka ọ gbagọrọ agbagọrọ. Onye nwe anyị ga-achịgide ruo mgbe ebighị ebi. Zion Chineke gị ga-achịgide ruo na ndụdụgandụ niile. Ọtụtụ n'ime unu matara akwụkwọ ma ọ bụ mara ihe dịka ụmụ ụwa si achụ ya taa. Ọ bụghị ọtụtụ n'ime unu bụ oke dike. Ọtụtụ n'ime unu abụghị ụmụ ndị ukwu ma ọ bụ ndị ama ama n'obodo. Kama Chineke họpụtara ihe ụmụ ụwa kpọrọ ihe nzuzu ka o wee mee ka ihere mee ndị na-eche na ha maara ihe. Ọ bụghịkwa ihe ụmụ ụwa na-eche na ike adịghị na ya ka Chineke họpụtara ka o wee mee ka ihere mee ndị dị ike. Ọ bụghịkwa ihe ụmụ ụwa na-eleda anya, ihe ha kpọrọ ihe efu na ihe na-abụghị ihe ka Chineke họpụtara ka o wee mee ka ihe nke dị adị n'anya mmadụ ghara ịdị ire. Kama ka mmadụ ọbụla ghara ịnya isi n'ihu Chineke, ma Chineke bụ isi iyi nke ndụ anyị n'ime Kristi Jesu. O meela ka Kristi bụrụ isi iyi nke amamihe anyị, nke ezi omume anyị, na nke ido anyị nsọ, na onye mgbapụta anyị. Ya mere, dịka akwụkwọ nsọ si kwu, onye na-anya isi ya jiri ihe onye nwe anyị mere nya isi. Okwu nke osebụrụ ụwa. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Mgbe Jesu hụrụ igwe mmadụ ahụ, ọ ligoro n'elu ugwu. Mgbe ọ nọdụrụ ala, ndị ụmụazụ ya wee bịakwute ya. Jesu malitere ịkụzi ha ihe sị, ngọzi dịrị ndị bụ ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngọzi dịrị ndị na-eru uju, n'ihi na a ga-akasị ha obi. Ngọzi dịrị ndị dị nwayọọ n'obi, n'ihi na ha ga-eketa ala ahụ. Ngọzi dịrị ndị nwere agụụ na abịala ịkpọ nkụ maka ezi omume, n'ihi na ha ga-enwe afọ ojuju. Ngọzi dịrị ndị na-emere mmadụ ibe ha ebere, n'ihi na a ga-emere ha ebere. Ngọzi dịrị ndị dị ọcha n'obi, n'ihi na ha ga-ahụ Chineke. Ngọzi dịrị ndị na-eme ka mmadụ na ibe ha na-adị n'udo, n'ihi na a ga-akpọ ha ụmụ nke Chineke. Ngọzi dịrị ndị a na-emegbu emegbu n'ihi ịkwụba aka ọtọ,
alaeze eluigwe bụ nke ha. Ngọzi dịrị unu mgbe ndị mmadụ na-atụ unu ụta, na-emegbu unu, na-ekwukwa okwu ọjọọ niile dị iche iche megide unu, na-asịgidekwa unu asị n'ihi m. Ṅụrịa na ọṅụ, ka obi tọkwa unu ụtọ, n'ihi na ụgwọ unu buru ibu n'eluigwe. Ozi ọma nke ose bụrụwa ihe ọgụ nke abụọ n'ụbọchị tata na-agwa anyị sị, onye na-anya isi ya welu Chineke wee nyaba isi. Whoever that wants to boast, boast in the Lord. Ịnya isi, ịmakwa onye mbụ. M ga-emecha ga-efụ ụfọdụ n'ime ndị asụsụ a na-asụ ga-emesi onye ahụ. Enwere ike ọ bụrụ ihe iji ama aka jos ka ị na-anya isi na-ebuga maka esi ekwu ya na-ebuga. Enwere egwu buga dansị ka a na-akpọ ya, a na-ebuga n'eko. Unu mara egwu ọsọ unu bụ kọrent o. You never know. Ịma kịta nọ onye adịghị kọrentị agbarahụ ya, ọ bụzi agba ochie. So onye ahụ na-ebuga na-asị ya mee ya mee, ị ga-emesi ya ga-efu. Enwezi ike enwezi emere onye ahụ echi ma Chukwu ekwene a na-ele gị anya ọrụ ya. Ịma na mbesi na ọsọ sunye eme gịnị? Ezigbo nwaanyị dị ime oluzie mgbe ọsọ suru mbe na ebe ọzọ, mbe na ọlụ onwe nsọ wee nwee asidenti, nwaanyị dị ime nwụọ, ejide mbe maka na ihe o kwuru ejide si ya ngwa bịa. So enwere ọda ka esi ekwu ịnya isi, ịma aka, all those things. Akwụkwọ na-asa anyị mba ka anyị hapụ ịsụ ụdị asụsụ ahụ, ka anyị jisi ike rapụ ịsụ ya, maka na ọ bụrụ asụsụ nwa nke Chineke. Mba, mmesịa ga-efu onye kwu ya ọ dịkwa nshọ ya echi. O nwere ike arụ ike dị ya kịta ọ na-ebu ga na-agagharị na ịmara echi. Ịmara echi enwere ike ahụ adịcha mmadụ tata ma Chukwu ekwe na nwe obere ego ofu ihe awa pụta from nowhere, na-agbanyeghị mbọ niile ịgbara ka ahụ gbasịrị gị ike gị mee ihe ọfụma, mana ịmara as man proposes and God disposes. Ọya ka o jide mma na akwụkwọ nsọ ka anyị ji nwayọọ, maka na onye buru chi ụzọ ome gịnị? Ọ gbagbuo onwe ya n'ọsọ. Philippians 4:13 sị, I can do all things in Christ who strengthens me. M ga-eme ihe niile site na amara nke Jesu onye na-enye m ike. Ụdị a bụ asụsụ m nke Chineke. So enweghị ihe ọgụ nke abụọ wee na-asị ka anyị rapụ ịtụkwasị mmadụ obi, maka na mmadụ dị nkịlịnka. Mmadụ na-awa awa, mmadụ na-awa lepụ. Ịbụ Chineke ịbụghị mmadụ, okwu gị niile bụ eziokwu. Mmadụ na-aghalịpụ nnukwu, a na-ekwe nkwa nke a ebidokwana ha ikwe nkwa ọzọ na Naija. Ịmara kịta bụ okwu akpụ n'ọnụ n'ọrụ ịtụ vootu ime elekshọn, ebidokwara na promise 7 and 8. Ndị niile ekwere ka mgbe
otu abụ ezi kedu ebe ha dị onye ka anyị na-agwa onwe anyị ka anyị na-anya na mmiri anyị na-ekwuru ọfụma mmalụ onye ga-eme ihe o kwuru anyị ekwugo ya na anyị ga-adị involved ọ bụ eziokwu na anyị nọtere aka mana anyị ga-agwa ndị mmadụ nọ ndị niile anyị na-akwado n'ụzọ dị iche iche ka ha dị njikere ka a tụọ ya nwa vootu tụọ ya ọfụma tụọrọ ya onye anyị ma kacha mma na ndị niile apụtara anọ onye ọbụla sị na ya amaghị onye kacha mma na ndị niile apụta anọ na-azọ ihe nwa onye ahụ abụghị onye eziokwu true or false ọ bụghị onye eziokwu let's call a spade a spade ama onye ka mma na ndị niile apụta anọ ka a mara ma a ga-retire these old parties na-enye nsogbu retire them ka a mara ma a ga-enweta new Nigeria gụnwa n'ebe a na-ere m anya mmadụ ole ka ị wetagolo ga-atụ ihe nwa ebe ị n'ote aka mmadụ ole ka iche na ọ gbasaghago abi jụọ onwe gị ajụjụ jụọ onwe m ajụjụ mmadụ ole ka m wetagolo ka m na-agwa na ị ga-ejekwe vote for a new nation, a new Nigeria. Mmadụ na-atapụta anọ APC, PDP na Labour Party. Onye Labour Party o doro anya na onye ga-eme ihe okwu, onye nwere the passion, the zeal idozi obodo anyị, nwee track record. Ọ bụrụ na na-efolo news which unu kwesịrị na-efolo, ị ga-afụ ndị na-aba PDP, APC ebe ha na-eme onwe ha accuse onye accuse onye accuse onye a back and forth. Ka anyị hapụzi isi na ọgbasa ha anyị na ndị ụka ma onye ọbụla. Look at our country dying before our eyes. Na-anwụ n'anya anyị because of ndị mmadụ. Ọ gbasara anyị nnukwu. Ọ gbasara anyị. Ọ bụrụ ma ịtụkwasị mmadụ obi na nkwa ndị mmadụ na-ekwe otu abụ ezi. So akwụsọ wee na-asa anyị n'ụbọchị taata. Onye ga-ama isi, onye ga-anya isi, ka ị ga na-eme gị mee ya n'ime nke Chineke. Tụkwasị Chineke obi. Etu ọkọdụkwa na ezinụlọ n'etiti di na nwunye na ụmụaka gwara na-anya isi ịmakwa onye nrụ nke a si ji nwayọ ahịa kwụsị na agwa n'ụbọchị tata. Then ihe ọgụ nke mbụzi na nke ozi ọma na-agwa anyị ụdị ihe gara apụta na ndụ anyị onye bube Chineke ụzọ lee ụdị ihe ị kwesịrị ị na-eme. Ihe ọgụ nke mbụ sị seek the Lord, chọba iru nke dị nwenu, you humble of the earth, seek justice, chọba iru nke dị nwenu, chọba umeanị, chọba ịkwụba aka ọtọ. Ozi ọma na-ekwu ofu ihe ahụ na-asị ngọzi dele maọbụ aṅụrị dele ndị dara ogbenye na mmụọ. Onye na-etu ọnụ na-anyagharị isi agagharị ọ dara ogbenye na mmụọ? Echeghị m. Onye ahụ na-abụrụ onye na-etu ọnụ bụ ọ na-agagharị ịnọchie ọzọdọgị ukwu n'isi wee na-arịgo ọzọdọgị ukwu wee na-arị. Akwụsị anyị na ọ bụrụ ya. Ngọzi dịrị ndị na-eme ebele na a ga-emerufe ebele. Onye na-anya isi na-ekwu ịmakwa onye mbụ, eche m na ebele dị ya n'obi ọ na-ekwuri okwu a. A ga-emerufe ebele. Ngọzi dịrị ndị na-akwụba aka ha ọtọ, na-achị igbe nkwụma ọtọ, na-achị ihe ziri ezi.
ihe anyị na wee gbakọtakwa ụkwụ na anyị chọrọ ihe dị mma ụlọ ihe ọma na-asọ dịka ndị anyị si ekwu ya ndị Igbo si ekwu ya anyị chọrọ ihe dị mma mana mgbe anyị na-achọ ihe dị mma ka anyị chetakwa na onye agbata obi anyị onye ezinụlọ anyị na nwanne anyị chọkwara ihe ọma ka ọ ghara bụ na irie nke gị irie nke onye ọzọ bụra mmadụ emekọ deal ma ọ biznes ma mmadụ na-eme travel kpọtago azị nwanne kpọkịta gị n'ụlọ ọrụ ka ị na-arụ ọrụ a ka ya jee nọtakwa ijezi ebe ahụ ime gịnị ị nala ya ọrụ ya ka ọ hịfụ na earth bo ya ịma na onye awụ the worst person on earth ọkwa onye kpọkịta gị ka o nyere gị aka ka o nyere gị aka so ịna-ewecha ndụ anyị na-afụ n'elu ụwa wee na-asa anyị n'ụbọchị taa ka anyị ji nwayọọ wee mee gịnị wee chọwa iru nke Chineke onye ga-anya isi masị anya na ịga anya nyaa ya n'ime nke dị nwenụ maka na ọ bụkwanụ Chineke bụ isi ihe niile ka anyị wee jisi ike na-ayọ ya nwa bụ agbara nke Chineke ime uche nke Chineke na ndụ anyị oge ncha enwe anyị nọnyere ụnụ ekwe m n'otu Chineke onye mere n'igwe na ala ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya ya na otu enwe anyị Jesu Kristi otu nwa Chineke mụrụ na mbụ tupu ụwa tụ ụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe ezi Chukwu si ezi Chukwu amụrụ ya amụ eme ihe eme ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu onye si na ya mee ihe dum onye maka ihe anyị bụ mmadụ maka ihe nzọpụta anyị n'eluigwe gbadata mmadụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ anyị gbagbuo ya n'obe n'ihe anyị n'ụbọchị ọchịchị Pontius Pilate ọta ahụhụ ọnwụọ elie ya o bilite n'ụbọchị nke atọ akwụkwọ nsọ siri kwu ọ nọgoro n'eluigwe nọ n'aka nri nna ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ibe nna ndị nwụrụ ọnwụ ibe onye ọchịchị ya na-enweghị njedebe ekwe m na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-esebụrụ na-ekekọdo ya na nna na nwa na-esi na ndị amụma kwuo okwu ekwe m na otu nzukọ nsọ Katọlik na apọstọlik ekwupụta m otu baptizim mgbe njọ na onye nwụrụ anwụ okwu nke Chineke n'ụbọchị taa na-agwa anyị ka anyị jisi ike tụkwasị obi n'ebe Chineke nọ oge niile ngwa ka anyị kọsa Chineke mba anyị dị iche iche agbakwutere m gị Chineke agbakwutere m gị onye nwe m o nweghị chi ọzọ mụ nwere oji mụ echebukwana mụ agbakwutere m gị Chineke agbakwutere m maka nzukọ Kristi na ndị ndu ya ka nzukọ Kristi na-aga n'iru ịdị ka Kristi site na mgbanwe nke mmụọ nsọ oge niile anya yọ gị oji mụ echebukwana mụ agbakwutere m gị Chineke agbakwutere m gị onye nwe o nweghị chi ọzọ mụ nwere oji mụ echebukwana mụ maka ndị ọchịchị obodo niile ka ha na-achọ ọdịmma nke ndị ọha mmadụ karịa ọchịchọ nke onwe ha anya yọ gị nna biko echebukwana anyị agbakwutere m gị Chineke
maka ndị agụụ na-agụ, ndị na-enweghị ọrụ, ndị a na-emegbu ka ha na-enweta amara na ịhụnanya Chineke oge niile. Nna biko ahapụkwana ha, agbakwunyere gị Chineke, agbakwunyere gị onye nwe, onweghị chi ọzọ bụ nwere, oji bụ echefukwana. Maka ụmụaka ebu n'afọ ka ha nweta ezi nchedo dịka onye ọbụla n'elu ụwa. Onye na-eme mma ahapụkwana ha, agbakwunyere gị Chineke, agbakwunyere gị onye nwe m. onweghị chi ọzọ nwere, oji bụ Maka ndị ọgbakọ anyị niile, ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị, ka okwu na omume anyị na-egosipụta Kristi na ndụ anyị dịka dị nwe anyị Chineke nke eluigwe n'ụwa. Ezi nna biko echefukwana ha, agbakwunyere gị Chineke, agbakwunyere gị onye nwe, onweghị chi ọzọ bụ nwere, oji bụ echefukwana. Maka ndị nwụrụ anwụ na ndị mkpụrụ obi ha nọ na pọgatrị, ka Chineke onye pụrụ ime ihe niile zute ha n'ọnọdụ ha ma nyekwa ha ezumike ebighị eluigwe. Onye obi ebere echefukwana ha, agbakwunyere gị Chineke, agbakwunyere gị onye nwe, onweghị chi ọzọ nwere, oji bụ echefukwana. Ebe n'ime obi ka anyị ọzọziele Chineke mma anyị n'ụzọ dị iche iche, chetakwa n'ụzọ pụrụ iche obodo anyị bụ Naijiria maka elekshọn nke a ga-eme ọfụma. Chineke rọpụtara anyị ezigbo mmadụ ga-enye aka ihe gbanwee. Chineke ike niile anyị bụ modibo ga-ebugo mba anyị dị iche bịa n'ilu gị, na ala anyị kwupụtara na ala anyị bụ n'uche, na ala ya ngọzi gị nchekwaba gị isi anyị ga-echicha site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị nọdụ anyị maka onyinye. Kele Chineke o meela, Ekele yiri mma onye kere ụwa, onye ọma, onye ọma, onye ọma. mmadụ kele Chineke jaa ya mma. O ekele yiri mma onye kere ụwa, onye ọma, onye ọma, onye ọma. Eugene kele Chineke janụ ya mma. Ekele yiri mma onye kere ụwa, onye ọma, onye ọma, onye ọma. Nwaanyị kele Chineke bulie ya elu. Ekele yiri mma onye kere ụwa, onye ọma, onye ọma. Onye nwere ndụ kele Chineke jaa ya mma. Ekele yiri mma onye kere ụwa, ịbụ onye ọma, onye ọma, onye ọma. Aga m atụrụ Chineke mma mma, onye nwanyị mere. aga m atụrụ Chineke mma mma, onye nwanyị. o aga m atụrụ Chineke
Chineke mama onye nwanyị onye kwere ndụ tọrọ Chineke mama onye nwanyị onye ọgbakere tọrọ Chineke mama onye nwanyị meela anyị ga-atọrọ Chineke mama onye nwanyị meela mama onye nwanyị meela meela mama Chiagoke meela onye nyere anyị ndụ ya nara ego onye si anyị dịrị n'agha dịrị rie a na-egbu achara na-eto mama ga-atụrụ Chineke mama onye nwanyị ụmụ ndị jin tọrọ Chineke bunyere n'elu were egwuja ya mma onye nwanyị o were egwu n'otito bunie Chikenu mama onye nwanyị ha were aka o nyere gị ferere ya aka onye nwanyị meela Osela mo, ete mụ na ọgọ nsela mo ebighị ebi. Ọgọziela m Chineke si na ọgọziela m ebighị ebi. Ọgọ nsela m onye nwe ụwa nna m ọgọ ndị nwe oge ebighị ebi o. Ọgọziela anyị Chineke si na ọgọziela anyị ebighị ebi. Chi m lele. Ọgọziri m Eze agọzi chi m lele o. Ọgọziri anyị agọzi. Eze chi m lele. Eze chi m lele. Onye na-eme mma. Eze chi m lele. Ọgọziri m agọzi. Onye na-enye ndụ. Ọgọziri. Eze chi m lele. Ọgọziri m agọzi. Eze chi m lele. Ọgọziri m agọzi. Eze chi m lele. Ọgọziri m agọzi. Eze Chineke. Ọgọziri m agọzi o dede m. Ọgọziri m agọzi. Eze chi na-eme mma. Ọgọziri m agọzi. Dede m. Ọgọziri m agọzi. Kenere ntị m nwanne m kenere ntị m na chi memela. O kelere nchi m nwanne m kelere nchi m na chi memela. Kenere ntị m onye na-enye ndụ soro m kene ya na chi anyị emeka. Kelere nchi m nwanne m kelere nchi m na chi memela. Kenere ntị m onye ngwara bi ụwa soro m kene ya na chi anyị emeka. Kelere nchi m nwanne m kelere nchi m na chi anyị emela. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. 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 Labanụ na nkaja anyị na-achụbụrụ ị ga-amasị Chukwu na jike niile ịnara nọ. Ọ dị mma nke anyị n'ezigbo nke nzukọ gị dị nsọ. Amen. Onye nwe anyị na-arịọ gị ka onyinye ndị a anyị bụ ụmụ odibo gị na-ebute n'ebe nchụàjà gị masị gị nara nọ. Biko mee ka ọ ghọọla anyị ihe ọgbụgba ndụ nke nzọpụta anyị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyelu ụnụ. Welite n'obi enu. Ka anyị ediwenu Chukwu anyị ekele. O kwesịrị eze bụkwa eziri ezi na-azọ ndụ na ịga-enye gị ekele oge niile na ebe niile o nna dị nsọ. Chineke jike niile onye dị ụwa tụọ ụwa site na Kristi dị nwere anyị onye site n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahụtara ahụta ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ ndị Chineke nwe igwe n'ala. Hosanna n'ofe
nsọ nọ. Nna anyị dị nsọ ezi nsọ gị na-eri ihe dum nsọ anyị na ya ka ido onye ndị a nsọ site n'ịkwasa mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye bịara tupu edu ya n'ọnwụ nke o jiri aka ya wee n'alụ were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị naranụ m nke a rienụ ya unu niile nke a bụ ahụ m ka a ga-ederunye maka unu. Etu ahụ ka o si ma mgbe richara nne anyị asị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị nara m nke a ṅụọ na ya unu niile nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ga-ewe gbaalụ njọ n'ebe nụ nke a ncheta nke m. Ka anyị kwupụtanụ ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi. Nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụrụ na-ata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ na cheta nzukọ gị gazuru ụwa niile bee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Hosea na ndị ofe ọka gị niile. Chetakwa ụmụnne anyị ndị jide okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ nwụrụ anwụ n'ihe nke ebube gị biko meela anyị niile ebere ka anyị soro ube ji mara dị ngọzi ndị nke Chukwu Josef dị nsọ dị ya ndị apọstụl iji ndị nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebebe ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na-edekwa n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna ka anyị were ebere na nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna anyị n'eluigwe n'odola aha gị ọchịchị gị bịa ebe uche gị n'ụwa ebe ya n'eluigwe anyị tata ụbọchị anyị ọla mmehie anyị gaa ekwela ka anyị kwe na nranye zọpụta anyị na-arịọ gị ose bụrụ na ajọ ihe niile were ebere nye udo oge nke anyị si n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile anyị wee gbana nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi na nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi ngwa ndị apọstụl gị udo ka m na-ahapụrụ na udo nke m ka m na-enye ụnụ enekwana anya na nje anyị kama lekwasị anya na okwe nke nzukọ gị nye ya udo na ịdịkwa n'otu mgbe niile ka uche gị si dị chọọ gị bụ onye dị ndụ na-achị ebe udo ngosi bụ adịrị unu mgbe niile. Nyere nwanne gị aka maka ekele nke udo.
lee nwa atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'olili nke nwa atụrụ Chineke ịnwanụ ọzọ nke bata n'ime ụlọ ọzọ nsogbu ya adịrị ka ụmụ ọbụla kisi mgbairu na ndụ ebe ebe.
ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, ị na-eme ka anyị gbasie ike mgbe niile site n'enyemaka nzọpụta nke a, site n'olili ahụ ọbara nke nwa gị, mee ka ezigbo okwukwe na-abawanye mgbe niile n'ime ụwa site na Kristi onye nwe anyị. Anyị nwere obere ọkụ one ma one ebe m ebido kịta ọ gbasalụ anyị niile ma nke ka nke young adults 18 years to 38 years of age. Ọ bụ maka ANEC nke Eucharistic Congress nke a ga-enwe na Washington DC July 21 to 23rd. Anyị na-ama ọkụ ya eri oge. Young adults, the Bishops' Conference are really focusing on you. 18 years to 35 or 80 years of age. And listen, and if you belong to the young adults in the parish here, detailed information has been sent to you. If you haven't received it, you will see the person in charge of you. Booking. If you book from now, it has been booking started in, I think either November or December. Deadline is March. You have a discount instead of $100 is $80 for early bird booking. And then, except for those in Maryland, those in Washington, D.C., and those of you in Virginia, with their exception, those of us from here, California, and all the rest of the states, you may be entitled to portion of reimbursement of your flight ticket. But first, you must be a part and parcel of a parish. You have to prove that. And you are active in the parish. You have to prove that. The Bishops' Conference have earmarked $50,000 to make sure that your airfare is subsidized, $300 to $400 each. So please, we are asking you now, if you haven't booked, book immediately and ask for that reimbursement. If you have any problem, in that note that your officer in charge has, which I emailed to them, there is you talk to Sister Joanne Okereke, who is in charge. But you must book early, and you must be a part and parcel of the parish, active in the parish, that you belong to the youth group, you belong to some of the organizations in this parish. That's for the young adults. For you again, early registration, and then of course, lodging is $50 a night. And that will take care of your feeding for the 21st, 22nd, and the 23rd. Maini Nezi, everyone, for our children, the youths, from 12 to 17 years, registration is free. If they are coming, they must have a chaperone. If the chaperones are parents, that's fine. But where the chaperones are not parents, you must be certified. And what that means is the virtuous program which we have here by the diocese. You must be certified
safeguard the children, the mandates, you have to be cleared and you must show that certificate. If you are going with your children, the parents must accompany them. Where someone else will take care of them, whoever is taking care of them, 5 per an adult must be cleared with a certificate, which you must have taken from your diocese. Each diocese have that requirement. And then, booking is $100, and that will take care of your feeding. The ticket is yours. For a family of 5, it's $200 for a room that has 5 beds, because this is a university. So for all of you. So if you have questions, call me, call Scholar Gamaka, call Ifedeba, call Amuchie, they can help you. Rosary Rally, again, this Saturday, 12 p.m., to Maka, Nigerian election, Kudodo, Keme, Yakoga, Ofuma, Ana Yaini, Kaipota, Kaisro, Banyana Rosary, Nadat Rally. Ndinin, National ID, Haga Biakweba, and Saturday, Adunwa. Go to their website and do what you are supposed to do over there. And the booking is on the website and by appointment only. They are coming on Saturday, they will be here. Black History Month Mass celebration, fly in a board. Of February 18, 5 p.m. at the cathedral. Nkara Anua, the Archbishop, is the celebrant. Our own priest, one of us, Father Mike Ume, will be the homilist, Okuchuku. The choir will be part of that. Prayer of the faithful, we are part of it. And in Kekanke, one of us, Scholar Ogamaka, will be the recipient of the Flames Award. So ihe ọpụtara anyị wee part and parcel of ihe ya eme ka anyị gbaa mbọ mụ na anyị jelu na anyị pụtara n'igwe Saturday, February 18, 5 p.m. Mass. Ma ndị ukwe ndị ọbụla enwere ihe anyị eme 4 p.m. ka a chọrọ ka anyị jiwe nọrọ ebe anwa. Altar service, your training again starts February 12, Maabasauka, after Mass. Parents, if you have children, age I think is 7 or 8, after First Communion, children that have received First Communion, you are qualified to be an altar server. Practice is again, putting them together again, February 12. Kahage bido kweba anuwa, abasa oka, mandi ofo, mando chie. Ndi lectors, abasa, unuchele ebende kwaya na ano. All the lectors, abasa, unuchele ebende kwaya na ano. Youth and young adults, Abasakwa, you have your choir practice at your own section. Youth and young adults, youth and young adults, Atolanya, Nunayana, the ANEC, the African Eucharistic Congress comes every 5 years. This year, guys, you were covered. Samuel Kafo never. Na Poloton. Nyenji Boniti Ebo, Amana Megina is no logo, Omuna Hasu. Samonu Nayanya. Ask me, I can never chuku.
na Okas one of the few people in his age ya basa akpọ mama akpọba mama mana mama nke ya John go mama nke anyị mama ya arapo so anyị malụ ka anyị si eme ka anyị kpọlueli ya ka anyị berueli ya Sam Okafor nna ndo Nkiru Zondo James bụ di ya ịnọlukwu enya ejoin anya ya ọ bụ na anyị na-anya n'azụ anyị afụ ya papa Nkiru Simeon rapụkwalụ na Nigeria anyị makwa ka anyị si eme ka anyị beruoro ha ihe etu ọ bụ n'ụzọ anyị si eme ya ndị bụ ụzọ ndụ niile James na nwunye na nwa ha ọ bụ ha ka ọ dagidelu nna daalụnụ kịtazi ana m akpọpụta Zikora Ume Zen kedu ebe ọ nọ nna na-apụta na ihe a chọrọ ibe iwere amụ na-abịa amụghị aha anyị laikiri ya akụpụ na ya ka onye isi ndị young adult so take it from here. Good afternoon, onye ọbụla. Ndewo no ehihie ọma onye ọbụla. Aha m bụ Zikora Paulinus Ume. Well, Zikora Paulinus Ume. Zikora Hechikumek to be exact. Unfortunately enough, okay? Yeah, we can't put on the some okay before so anything. So we can begin with the Vice President, Chisom. If you are calling out the executive, And then Secretary. then they start coming out, all the newly elected officers, right? Yes. Yeah, then they come out. Chidimma. And the assistants. Then the treasurer, Norbert Pauline. Treasurer, events coordinator Emmanuel. Public Relations Officer Franklin. Provost Uzo. If ndị anụmanụ niile na-ebe anụmanụ ahụ mụ na ha ga na-arụ ọrụ for ndị youth and young adults n'ụka anụwa maka I realize na ịrụ ọrụ Chineke ọrụ gịnị ga-eme exactly so I chọrọ ngọzi anyị ewasị na ka anyị jizie ụbọchị oge anụwa wee formally introduce onwe anyị to ụka mmalụ na ọrụ dịkwa and ọ bụ na ọrụ dịkwa gịnị ga-eme parents involved children whatever, and also any way that they can support. So keep on, I'm getting this moment where
where I may address to every single person. But I'm in English, na English, maka achom kanya obuna wata him neku So every single person, I just want to say thank you so much this afternoon to be here. You know, I am super excited to take on this journey with these fellow men and women standing right here with me. It wasn't an easy decision, but I chose to make that decision, and I'm glad that God chose me to take this responsibility as the president to lead. And, you know, we have a lot of amazing things coming up, from events to, you know, ways to raise funds. But most importantly, I just want to beg the parents, before anything even starts, to please have your children come out, because there's no reason why we have all these beautiful children here and we barely have anybody who wants to be a part of something like this going on in this church, St. Eugene. So please, that's the first thing. Secondly, after that, when it comes to the finances, I appreciate every single parent here, because even the younger children still make it to church. And on top of that, we want to make sure that we have a way to recognize the members. So we talk about making every single year just annual dues, things of that nature, just to make sure that we have ways to, you know, have funds in our accounts and things of that nature. But before I go any further, I would like to call on the event coordinator to go ahead and go over some things that we have lined up for this upcoming 2 years then. Okay, so this way, Kaiben Hebele, West, Shineka, August Hado, do have Makayama or as the one after this, I have husband in the Shekajikeli, Gozilla and the to Macolo Olonke in the Fanaka, Kahaloy of Ma, the Tona Mamife, Na Ezinota, Inichikofa, the Dufa, Na Basilifa, never Ogisi. Makayama Paulo sana Kristo jamani. Atushikane kwa suru nafa na wana monso. Oitodri Jesu. Ndinne mama. Anoka moluno unanokwa here. Ndinne mazo numao. Ndinne baba. So I like what is going on. Lead the young adults. So going forward, every year, every week, every month, you know. So I get an activity from now on, going forward. Yeah. I get a youth week. On July 8th, all the way to July 16th. Okay, with retreat, again with concert, again with cooking competition. So yeah, you can have to get a sinny. You know, a sinny, pocket again, so how many cases in the 14 number cases. So I get a cooking competition. And I'm a case sinny, or one case sinny. Ya wana itoka mwagi mwafu mwebaha isi weni wakati ya nso kuzela kese magini kesi esini makainche gana eba ne nanya ozodi kibe ya bana egene me ya na akpo home to home Christmas carol. So egene me home to home Christmas carol. I get that ga akwukwo oga aru oge bido November. I get that ga akwukwo you mean you can invite, you know, I go the details we passed along as well as we go. We had to find out feeding the homeless. So I gave it to me again. I never carry once a month or something like that. So I gave it to me again. So going forward, all those things got no in place.
So ọzọ dịka ibe ya bụ na once in a month anyị ga-ewepụta ofu mbọsị anyị ga-eme ihe na-akpọ car wash drive. Ihe ndị awụ ụzọ anyị si ere eze ego fụ anyị nwa. Ya bụ na oge aha ruo ọ ga-awụ mbọsị Satọde ibute moto gị ebe a ndị Youth and Young Adult asara gị ya ịkwụọ anyị ụgwọ nye anyị ego. Ya bụ na ihe ndị awụ ụzọ anyị ga-esi na-ere eze ego. And on Sundays anyị na-akwado ihe anyị ga na-eme every Sunday. Ibe anyị na-eme outside every Sunday. O nwere ike ịbịawa enwe ike ga-aṅụ mmiri maka anyị ga-enwe zobo anyị ga-eresi unu. O nwere ike ịbịawa iburu ọnụ maka anyị ga-enwe maybe chicken anyị ga-eresi unu outside. So ihe ndị awụ ihe ndị anyị ga-eji na-ere eze ego. So biko ya anyị na-ayọ unu bụ oge ọbụla anyị kpọrọ unu mee gịnị unu aza anyị. Ọzọ dịka ibe ya bụ na kpọpụta ụmụ gị ọ dị ezigbo mkpa. Ọ na-aga skuul, anyị na-aga skuul. Ọ na-aga ọrụ, anyị na-aga ọrụ. Onwe ife ọ dị eme anyị na-adịghị eme. So onweghị excuse ọbụla. So kpọpụta ụmụ gị ọ dị oke mkpa. Daalụ. So, biko ana m ayọ ayịyọ ọ dịkwa n'ofele but anyị nọ together anyị gbakọta rụọ ọrụ anyị ga-ebuli ha nụ wee nụ. Thank you. Ka anyị kụpụkwanụ ha aka ọzọ. Ofu nwoke be anyị jere ịza basa anyị anọkwutego nke anụnwa. Ekpere anyị bụ na ihe a niile ha kwuru ha ya eme. Anyị na-ekene ka ha si were akpọpụnata onwe ha na onye ọbụla na-enyere ha aka. Ihe niile ha kwuru ha ya eme na anyị ya agba mbọ n'onwe anyị na-ekpekere ha nwee ekpere ka ha mejupụta ihe ọfụma ọkwa n'eziokwu. Kịtazi ana m akpọpụta Maazị Paul Ifedeba, onye isi ndị nna, ka ọ pụta. God is good all the time. Unu hụ na ụmụaka anyị na ha amụta ihe anyị na-eme, biko kụpụrụ ha aka ọzọ. Anyị nwawo ndị nkụzi na-adị excited ma ụmụaka anyị na-eme ọfụma. Ọ na-enye anyị agbamume na ịgba mbọ anyị na-agba. Unu ma na mgbe ụfọdụ ndị mmadụ na-eche na ịzụ ụmụaka dị ka ịkpa switch aka. Ọ naghị awọk etu a. Nwatakịrị ga na-ene nne ya anya wee na-azọnye ebe ha na-eme gịnị azọnye. Daalụ. Ihe m pụtara kịta awụ ihe gbasara ICMO ndị nna papa ndị nna papa ndị na-ekelele m unu nọ n'ihe anyị na-eme. Every 3 years a na-ahọpụta ndị ọhụrụ and anyị emeghị etu anyị si eme n'ime end of last year. So ndị ga-ahazizi ọnọdụ anyị nwa kịta ga-step down, ndị ọzọ ga-abata effective immediately. Father bless ha kịta ha bido ọrụ. Onye bụ onye isi ha na ndị ga-arụ ọrụ a bụ Saben Amadi. Ọrụ for 6 years as vice president, so he has learned the ropes. Then na agbagote onye na-esonye no vice ya bụ Mr. Boni Ezechukwu ọ nọ ebe a.
Boneze Chukwuome ya unu ga-ahụ na aka na-adị ya n'igwe mgbe ọbụla ọ nọ na catechism ọ nọ n'ihe niile so na ka afọmalize ọrụ ọ na-arụbu then onye gara arụ anyị ọrụ as secretary bụ Sir Chris Iwu. Chris, please come up. Onye ga-akwado ya as assistant secretary bụ Sir David McFoy. Biko na-akụ n'aka. Then as provost anyị nwere Martin Ofia Odogwu. Lekwe ya ka o si n'azụ abịa. And anyị nwekwara one of our own ọ na-akụ egwu mgbe ọbụla aka dị ya n'ihe ọbụla anyị na-eme Obinna Okoluo as the publicity secretary. Nke anyị na-ahọpụta bụ financial secretary mana anyị ga-eme ihe n'oge na-adịghị anya. So St. Eugene unu nwezie ihe ọbụla gbasara ndị nna unu jụọ ndị a anyị nwa na step kwa out anyị anaghị step anyị gbafu anyị ga na-akwado ha in Jesus name. So ka fara kpere ha ekpere ka ha gaba n'ihu ndewonu. Ka ndị ụka setịpụ aka ka ha fesi ebe ka anyị bekwara ekpere Chineke dike na anyị na-echekwa gị n'iru ụmụnne anyị ndị nna ndị natara ọrụ ije ozi maka ichekwa ndị nna biko anyị na ya ka inyefe amamife ka ha lụọ karịa ndị rụburu before them ka ha lụọ ya nwa bụ ọrụ ọfụma ogologo ndụ arụ ike na ezigbo mmụọ maka ya nwa bụ ọrụ ụka ị na-ebufe ụzọ na-eberefe azụ ịga ka anyị na ya site na Kristo onye nwe anyị ka Chukwu Chike na-agọzie ụlọ n'afọ na nwa na mmụọ nsọ amen. Ka anyị kọrọ ha aka. Chris bịa. Biko echefughị m ya onye na-ejide ego maka asị eme mistake ego anyị nwere ike ifu enye onye ma ihe ọ na-eme. Chris Nwafọ biko kwọrọ na ya aka. Nke a bụ ụka ikpeazụ n'ọnwa Jenụwarị. All the January babies, please may you stand. Ọ bụrụ na amụrụ n'ọnwa Jenụwarị, may you stand to be recognized. All the January babies, please may you stand. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear January babies. Happy birthday to you. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, first time worshipers, please may you stand to be recognized. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a, first time worshipers. Ka anyị kọpụrụ nụ ha aka. Ndị kwaya youth young adult kwaya asị nọ next Sunday ka unu ya eme ọbụrụ tata. Ka anyị kọpụrụ ụkọchukwu anyị aka. Daalụnụ. Onye nwe anyị nọnyere ụnụ ka Chukwu ji ike niile gọzie ụnụ nna na nwa na mmụọ nsọ ka anyị naba n'udo na misa agwụsịgo. Maria yo mama mo Maria dị nsọ. Ezite Maria yo nwere anyị nye Chukwu n'aka. Ezinne Maria yo mama mo Maria dị nsọ. Nne na-ayọtala anyị arịrịọ nwere ụmụ gị nye Chukwu n'aka.
Ezinne Maria yoyo were anyị nye Chukwu n'aka were ụmụ gị ma dogo were nne Mary mere nne were nne Mary mere nne ị were nne Mary mere nne ọ ga-eji gị mere nwa